offer 10 million. 10 million. Yes. But make us anything. Anything. But other matters no problem. But make us 10 million. You see, only without the money. As soon as we have the money, we present. Many of us say, I'm not doing no fast. Those English names. Moses, for example, meaning near book. Once in a million. Okay. Once they take out Agnes in Quattro. Okay. Go to where now? Agnes in Quattro. Akachaam! Akachaam! Akachaam, no. Thank you. No, na obi omena na buzi zokunando. Alo pose. Mgbe Mathias Ezeaku for ihe ndị chọọchị na-eme. Ihe ga-eme tupu anyị malụ. Anọgidere m bilite oziọma omenala no through Igbo Love Themselves Charity Foundation. Anyị bidoro. So na-afụ ndị be anyị onye nwe cancer, onye nwere liver problem, onye nwe kidney failure, onye nwe heart failure. Mmadụ ga-enwe heart failure, ọ bụ ya zaba aza. The reason ọ bụ ya ji azara aza na ọbara, obi ya da-akpọ ọzọ ọbara ọfụma, blood is no longer circulating. Oju no ka fada ma kwa se nyoli boy ate wena no pe wa ni ihe na-emi ya si n'obi mkpolugbo onye a je meet the cardiologist eme ya proper evaluation enyi ya ọgwụ ihe a zara aza eme gị Agbatiwo. Wesi na ndị fada aka m ụfọdụ n'ime aka m je school ụfọdụ n'ime aka m je obodo Igbo kedu isi eme na ha ma ngwa ndị be anyị eziokwu ichekwa ọnụ ka ndị fada na-asị kedu nwa Chukwu ekechiri akara aka onye ka a tinye na bọtụ na oge nwa bịa kọla ihe men'iru how Europeans rescue their own people. Okay. Now, case rescue Onyoji. Man, I'm telling you today, there is no rescue ambulance in Nnewi owned by Nnewi community. But Nnewi were one of the most expensive cathedrals today. Now, what is the Onyen Nnewi kita? Onyen Nnewi no la ba fun. Tagide afu we go very high me mekwa ihe ozo me busy na. Ojeze ngwa ye buje zero no go no so dey no come. Even no go jeba card. They don't care. They don't care about. Oh, but I know we can manage a kitchen over now. That's it. Now, onye Nnewi encounter ihe mberede dị otu ahụ. Now, because of na encounter, then we have any government facility to assist. On Sunday, onye nwe onye ahụ ihe mberede mere jezo n'ụka fada na-agwazi ya kedu onye a na-eme gị ihe onye ji gị onye kechiri gị onye tie gị na bọtụrụ ochicha mere ihe bụ oke kedu onye asị na ezinụlọ ga-ama nkụ mmiri tọgbu iko wanyị na nwa gị nwere accident n'ọnụ ụlọọgwụ so mgbe fada na-ekwu ihe aghọta nọ na-ekwu maka ọdịmma gị bikọs ị ga na-echeta na nwa gị nọ n'ụlọọgwụ na-ebezi arịrị ịmasị na by right na nwa bụ nwa gọọmenti n'ọbụ ọdị nwa gị ihe a mere bụ ọrụ gọọmenti ikuru ya jewe ụlọ n'ọnwa gọọmenti ifuru ya now a criminal reverend father nọ na baya na-asị kedu onye ahụ ekere ụdọ kedu onye ahụ ekere nwa ya n'afọ mgbe jụọ ndụ kasị ya ihe bụ kọdụ ike nwa n'afọ ọgụ ọ na-eme ma onye London ma onye France ma onye China ụmụ nwaanyị ndị ime na-enwe ndị na-enwe long cord ma ndị na-enwe short cord and long cord a bụ nwatakịrị na-egwu mmiri n'afọ cord a na-emega na-ekekọnata ya na onye be anyị ga-eje scan ebe a gwa ya na kọdụ kere nwa ya no need surgery fada ma ọ pasọ gwa ya na ọ bụrụ ihe operation na mmụọ niile kere akọrọ na-atọ ya nwaanyị eji iche nwa nnu anya mgbe kiriketa ihe na omenala bụ ụzọ eziokwu na wee si ndị mmadụ ke na-ede ka nnekwu ya mgbe pụta otu isi tie Akachaam mgbe pụta kwuo nke mụsị ya na chọọchị bụ wayo na Jizọs anaghị agwọ ya o wee su mgbe ngwa na Jizọs adịghị agwọ ya osu ma ndị na-asọpọtụ anyị na NGO na Amerịka onye kpọọ masị ma Mathias ochenji eto n'ọkwa onye agụlụzi ma Mathias I'm not gonna support you anymore. You say Jesus doesn't cure. Nsi akadapa kwa sema mchidemma. Nsi anafage uchidemma onye agụlụzi kwa sema nsi achidego ka nchidomi. Mana my happiness ni yeni na aboloso na echi tasikita. Maka reality hit ebe ba ma nne ha ma nna ha ma ụmụ na onye ya ba esa mụ abụ onye isi ha ya. Yeta so mwe ju ego. Maka na onwe onye ga-abụ onye eziokwu practice mo Christian. I was offered 10 million. 10 million. Yes. But make us anything. But other matters you can no problem. But make us 10 million. You see onye without the money. As some have with the money represent. Yes. So omi Igbo ihe na na-eme ka ọ baalụ Akachaam na-eriju afọ ine ya anyị fụ no Ezeaku na-eriju afọ okwu nwere na-eriju afọ mgbe niile anyị na-agba anyị jụrụ egwu ụwa maka na anyị fụrụ ụnụ na ya ka ụnụ dị ndụ mgbe burugbo na Nnewi bụ onye ya arasị ya jee na ezinụlọ dị otu anọ ha nwa na-agwọ ya enwere arụsị dị na Nnewi akwara anyị na-agwọ ya ndị Igbo agwaghị na Chineke na-agwọ ya ndị na-agwọ ya medical doctors ndị dọkịta mgbe gboo ka a kpọrọ dibịa ofu mgbọrọgwụ na
na-agba agwa ka ndị ọcha bịakwa zuru chi ụmụ na enwe the talented kpọrọ ha n'obodo refine chi anya anụ bịa na-eresi anyị ihe so the orthodox medicine ụwa niile na-use why can't you key into it kama ihe eji ụlọ ọgwụ ka eme gị proper diagnosis mara ihe na-eme gị the reason nji rụọ hospital ahụ bụ gịnị ka ihe a na-eprichi ka a na-ekwu ka a na-eme enwere bụ onye butere n'ụlọ ọgwụ ahụ emechi ya lab bụ na ọnkụrụ ya mere ihe na-eme ọ normal sickness na-eme ma ndochi gị nwa bụ reverend fada na-ekiri ya ma ndịrị gị na mma ibe etif because not going to see the pastor na-ekiri m ndị agboro na-akpọ masị m gịnị ka ha ga-eji zụ nwa they are calling me many of them one of them offered me 5 Sienna mgbe I need the Sienna ambulance na ọ nọkwa Japan na enwe 18 churches na Nigeria mana ibi Japan when 18 churches with a different name with a different pastor get me to up Troy oh my goodness what the pastor them branches pastor name me to up or Troy Mathias 2026 all the year yes of exposure just malo owo melon nko sa owo boyi fe melon this will aja ni Igbo na-ewezi iwe nụ ọbara ya bụ na anyị gwara anyị na Obiechi na ọkwa anyị na-azị Obiechi na ndị ụka bịazie emewezi ka obi anyị na-echi na-prezentịrị anyị Jizọs na-agwa na Jizọs na-enye viseji eji obodo ebe ife dị mkpa obi ya na-echi pastọ abịaghị na altar ebe testimony maka visa ife na-ekwesị na-eme if you can pay for visa for me to travel to leave the zoo but don't to pray for the zoo to become like abroad. Okay. Which God answered visa with documents He went to see Akachaam say God and you know visa go dey bring in London for 10 years. Why can't the same God in your London visa go dey bring no rago? Makanas na kan you go back. It's demonization, dehumanization. No matter that, God na faga bo ado homa. Okay, ku ka ko no Peter, James and John. Now, many of us say I'm all the meaning of half those English names. Moses, for example, meaning near book, million. From water. That is the meaning. Check your Google. But that's my meaning. James meaning. Moses meaning once in a minute. Now, when you buy yes, grab of this day. When you buy now, my father, Fry Mala, baptism, baptism, 1 million. Almost a minute. Yes, both the father, the woman, Hannibal, Ayakatana, Mamma, I go for the senior Moses. Agnes, go, God, now. Agnes, one. Akachaam! Akachaam gid! Akachaam! Akachaam! Ana biyo samara ne. Iye memo pais. Imanden nai na Agnes. Utem ne biyo no. Imanden nai na Agnes. Ana zamato because na wan weke mgbafo. Ndi bai na bosamro na da boafo. Manefo na okeke okafo konko nokulu afọ konmo. Mana mde bai na zero Monday, Friday. Okay. Ka yuzi ba fa. Ka be afọ bo sha fa ni sama afọ bo so do homma. Okay, Monday. Monday Friday afọ bo. Okay ka do. Okay ka do homma, keke ko afọ bo. Sunday, ana ma o tra ba fa Sunday. Asa ba kwa Sunday ma ka mo bo so. Okay. Ko kwa Sunday. Okay. So, mana mo zege bo sege ba ga mo eki. Obula do afa. Imana ya. For example, for Fadede, man, you can hear everything about us. You himself, you will not give us out. Okay, all will not live for that. Now, I'm all what the vinny and alcohol. No one ever will go to theology. Now, everything. I'm going to hang hold you. Get a hang with your uncle. Okay, how can you question? Because you are then that way, you remember. Ngozi adoro ndị afọ ma kwelu ewu nu na atoro ofe ka ga na odi ni ko ko ga na bana ya go nu
Clerical see all now one of the apostles again Jesus. We are Thomas. If not, when you come out here, position I be believer. A believer when you forgive when you call your person without verify. That's the meaning of believer. Yes, without verify. You don't church, God accept. Believe. Believe. No amount of belief makes anything fact or truth. I should believe that you're a goat. Let me say to you, what sense? What is a goat? No, the idea of born again, I have before they walk in. Yes. And now you make baptism, and then you are born again. That born again, you are born, you are passing one. So from today, from good reasoning, God cannot create you, give you brain, and at some point ask you not to use your brain. It is impossible. Yes, but I'm not using a brain. I use the brain. No, you hold me. No, in religion, oh my God. Okujumono. One day. I let me to an atopia. Otherwise, for that video, Akachaam. Adam Konya gas in now. That is no open fire and I told you all you and we're boy and I know with the God. Oh, do joy, but I'm naming. Makana, there's some Nandem when we do the book of education and Nechi getting this in May. Manezuno, no man, Ebenine. I'm a cata, Bome, Buru, and cut the West Sass, Nima, Banny, Bim, Abacadom, Bome, Broom, Nabenubu, Nammer again. I say, Angel, what they want to go when they wouldn't mother, when I walk with the car, which is say, can not them. And here I am joy when any double need denied the Jesus Christ, or be Gadico. And not only no big Gadico, he got that this day came well, that is the Coboro, okay? And they can hear you brought you over the Chia, over Ghana, over to buy I can only go over to. If you don't listen to bed, critical, need is enough, Munafane Bugidia from that time to make it a bomb. I make it a banner and you work with your medicator. Make it a patana man and I put the document and they buy ya. Makatambati, bim, you know why I can't made in the yes now. I say, didn't they say you could let you? I give you an also. I can make one car. You Mokando Kamaka. Oh, Nkandi Opodendo. Every gun no longer be no longer till I fell Blake. I bet you are a wood. More than I never the Chomote electric I don't be over that Nigeria did away didn't. Anybody can die. And when you didn't, you can die. Overnight would you able to serve? When I can't go on the I will never wake It's not a sham. Oh, you want us another time. So, one boy he came up for the number. Can we keep over one at this day? One day, Janonia. Because I come fight na tata batacha oh my continue now let me tell you something before I leave if we catch away with them and keep us out most of our people because of all this awakening how am I going to find a go Ezo let me I don't like the revealing secrets when I'm not about something secret remains but let me say small you other now a bishop, a Catholic bishop, Emeritus, Bolum, my friend and you. No more have it name and age. Hi! And what are they? Awesome now, to conscience. You want to try me for the moment, not try me for the moment. You try me for the German, for them. Or some open naked to religion now. We go on the Mandapata. When I go on for you, or from my name is a weird question. I don't know what you want to send the night. You was trying to tell me how friend are already there. No, who will tiny sense in you? Like the cast name with lawlessness. If you follow your name, not only for Fudo, Mukunanso. I'm made by no Namaro, Nanu, you have a bishop emeritus. The worst mistake no camel. Now the bishop can I try now but we know to how best no way. Now worst mistake how many you become so no capua
because so was ya. No, they go to ya. But they go catch am. No, but that same give the money. How what I feel. Now I'm gonna escape today. This time, I don't see the choice. Ya got to ụlọ ya esi ghọta. Enwere etu ọdụla ya esi feel. Ihe o yiri bụ onye chọrọ ije Lagos wee banye moto. Maybe ọ chọrọ etu a ka esi eje Lagos. Gbakata jụọ kedu ebe a nọ. Asị ya na-agachago obere afọ. Na na-agwazi ka abanye bụ ugwu Awụsa. Sị mba na ya chekwa na Lagos. Na ọkwa Lagos ka ya na-eje o. Ọga ị ka nọ na moto na-aga ugwu Awụsa eme gịnị? Senate live anya ya chele you never give you share be by back in Lagos because the longer you continue going to get out what someone said it will cost you more. Yes, that's the truth. Ihe akita bụ ihe dịrị gị nwa bụ onye ụka ka na-eche ụbọchị ihe bido kịta iji hụ nọmba Ezeaku gụba nọmba m iji hụ nọmba kpọba nke Akachaam ịchọ okwu mpa jepụta na social media mee na ị chọrọ ịbụ onye omenala. I want to join omenala where na Facebook we will tag you and bring you. Okay, ndị na-ajụ asị efere m ndị ụka ma ndị ụka nwere pọwa na ọrụ ka ha kpọrọ maka azụ ụka ọrụ orubeje ọrụ ka ha kpọrọ maka Zuckerberg by direct wee kushie the thing for 6 months for my Facebook account because I had a surprise. This guy from 7,000 followers in 12 days I got 42,000 followers. They were most uncomfortable because the worst of all just like when came back no with evidence. No, in fact, I have to save all my evidence now in a cloud. I have to have photo that can phone the group was I log one of them. So Onya can eduelu catch the thing. So man, I'm on a TikTok with my video on TikTok. James Okoye Akachaam or something. So I'm on a TikTok. I'm on a Facebook. James Okoye Akachaam na TikTok and then YouTube. And YouTube. In fact, ida Akachaam a ga-enyere gị aka. Ida ha Akachaam adọrọzi ịbụ. Oh, kwuo ebe Akachaam m na worldwide. So, ọ ya adịrị gị mma ma brother. Ọ ya adịrị gị mma.